moderator, Dr. Anakwenze. Okay, yes. Dr. Nwachukwu Anakwenze, please. You have the floor now. Thank you. Yeah, I don't know. Okay, hit just the point. Ndị Igbo need diversified strategies and application of sophisticated diplomacy. Ọ bụrụ just nzọgbu. If I make it up, non nzọgbu. Our example of Ife Nwodo Mego. Our relationship with Ndị Afenifere, Nandi South South, Nandi Benue. I need to use a brain strategy. Ọ bụrụ just in Azọgbu, what if in Azota? I need alliance to na Nwodo fa work go. Maka na anyị na Zik na Awolowo wee nwetara the formula. Omindro na anyị na ndị Yoruba amalụ nwụrụ ọlụ tata. Anyị ga-anachi ya lụọ with ndị Yoruba na ndị ọzọ. Etu aka ọ ga-esi ga. I need the ndị ọhaneze focus na restructuring. Ndị our youth na-eme ka enweta obodo ọzọ a ga-akpọ Biafra. Na unarapụfa ka fa na-achụ nke fa bụ freedom fighters. Fa na-eme nke fa na-eme. Anyị nwa ndị ụka anyị na-eme restructuring na-achọ Igbo presidency regionalism. Ọ ife a ga-eme bụ ụmụaka mechafa report atụ nna ọhaneze bụ nna. Anyị na akwụgo na onye ọbụla bụ onye Igbo ga na-atụ ụtụ a ga-eji na-akwado ndị Igbo. Obodo ndị Igbo ọbụla need inwe civil defense nye bụ ndị village vigilante. Anyị na-akwado ndị be anyị. Onye ọ na-akwadebe nke fa ka egote ebe katapọt na ọgba ntimtim ife ji echere obodo nche. Anyị nwee megi na be anyị were eze 21 million. Anyị na-asị onye ọbụla ebe ọbụla anya onye mebe lobby ma na Amerịka ebe ọbụla ya lobby congressmen na senators ka wee na-afụ ndị be anyị ọfụma. Anyị sị ka akụlụ ụlọ onye ọbụla TV fe na befa itinye 10 na Lagos itinye 1 n'obodo unu. Mụnwa nwee factory nne na Bagana and more than 100 young people na alụmọlụ and ife na-eme ka obi na-atọ m ụtọ. Enugu airport dey very important for tourism. Tourism dey very important. African Americans na Caribbean Americans fanchanye na-ebu Igbo land. West Indies, Caribbeans, America, half of America ndị ojii bụ Igbo people. Fancha chee na ụlọ. So airport dey very important for youth. Skill acquisition na self-sufficiency. Agwago m maka anyị nwere Igbo landing, Igbo village. Half of ndị 100 million of ndị Igbo DNA tested nọ na Ireland, Caribbean na America. So the last bụ anyị nwere Igbo school ebe a na-akụzi ndị Igbo ndị African Americans ka na-eje school anyị nwere Igbo schools na Atlanta na Baltimore. So ka m kwụsị ebe a. Daalụ nụ. Thank you very much, Onowu Abagana. That's a very straightforward presentation that you have made. And we are rounding up now.